ndị be anyị si na ụzọ amaghị akpụ ogene na egbe anya n'ọdụ na ikwu amarọ na ibe ezie. Ife onyonyo onye na-afụ bụ ihe na-etrendi na soshal midia nke ikpeazụ a, mana o nwere ihe nsị ka m were ihe onyonyo wee kọwara ndị Igbo, kọwaziere gị onwe gị, maka ndị be anyị si na ụkwa ruo oge ya ọ daa. Unu n'anya unu afụ na onye nwe ihe onyonyo ka a na-akpọ nwaanyị ọcha, nwunye Ezenwa n'Isuọfịa. O nwere ihe o ji wee tinye ihe onyonyo n'iru akwụkwọ ka o wee kọwara ndị Igbo, kọwazikwara ụwa mkpa ọ dị na ọ bụrụ na nwa gị gụchaa akwụkwọ nke a na-akpọ O-level nenewayeki nweta certificate, na ọ ya aka mma ka ị were n'oge wee chụwa ewu ojii tupu chi na ji a na-eji. Make hands while sun shine. O were nwa eme gịnị? Jee ka o jee mụọ mekaniki. Ọ pụtara na Ezenwa enweghị ego ọ ga-eji wee mee gịnị? Zụọ nwa ya na yunivasiti, zụọ nwa ya n'obodo oyibo ka ọ gaa obodo oyibo gụọ ezigbo akwụkwọ. Mana ihe ọbụla n'ụwa nwere oge, ihe ọbụla n'ụwa nwere ka o were eso ya. O wee jee ka nwa ya mee gịnị? Ka o jee mụọ ka esi eme mekaniki, maka ya bụ ihe ga-abara ya bazikwara ndị Isuọfịa a general, ọsọ ndị ana Igbo anyị. Kee ka ọ ga-adị gị nwa bụ onye ji ego, ụmụ gị niile n'obodo oyibo agụ akwụkwọ, mana o nweghị nke nwere ike imepụtanwu ihe a na-afụ anya dịka onye Igbo. Ọnya ka Ezenwa na nwunye ya ji wee nechaa anya si mba na ọ ga-amasị ka ebido n'oge wee bee gịnị? Zụnye ụmụazị n'aka ọrụ dị iche iche. Ọtụtụ ndị mmadụ na-ekwu ọtụtụ okwu dị iche iche n'iru akwụkwọ, mana gị nwa bụ onye Igbo asị ka m jụọ gị, ndị big man one dị juru afọ ka ịfụrụ ụmụ ha ka ha na-eme ihe dị otu a, nke gụchazie akwụkwọ mee gịnị? Ọ bụrụ satifiketi kpagharịwa chọgharịwa akwụkwọ. Ị na-agwa m na nwaanyị ọcha maọbụ na Ezenwa enweghị ego ha ga-eji wee zụrụ ụmụ ha na mahadum dị iche iche? Mba, ndị Igbo si na nne ewu na-ata agba na nwa ya na-ene ya anya, na aka aja aja na-ebute ọnụ mmanụ na onye rụa orie. Ọ ka ọ kọwara ụmụ ya mkpa ọ dị na nwata ga-ata afụfụ tupu o mee gịnị? O nweta ihe nke ọ na-achọ. Despite of na nne ya ji ego, nna ya ji ego, at least na nne ya bụ onye ọcha, na nne ya nwere opportunity ịzụ ụmụ ya niile n'obodo oyibo dị iche iche. Mana o mere ya bụ ihe ka o wee kụziere ndị Igbo mkpa ọ dị igbo odibo n'ala Igbo, maka na ị na-anya ọfụma unu ga-afụ na igbo odibo na-anazi ana na be anyị, maka na ndị be anyị achọzighị ịmụ aka ọrụ dị iche iche nke eji wee mara ndị Igbo. Onye ọbụla na-achọzi ebe ọ ga-achụta ego ngwa ngwa ahụ na egwu ọsịsọ ọhụ, mana ka m gwa gị, ọchụ n'ike na ana n'ike ka ọ be n'onu. Ọ bụrụ na ị chọrọ ka ị gere ihe onyonyo n'uju, jee na peji nwaanyị onye ọcha nke unu furu ihe ozi ya n'elu ka ije gee ya ọfụma. Ụmụnne m ndị Igbo, tinyere m ebumnobi gị. Aka m bụ nwanne gị bụ Mazi-UC. Cheta na anụ taa ka arụ eze, ụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ụmụnne m, ndewonu.